The lion himself. Odumede na mụ na gị kpọrọ iru ndụ. Asị m meri kwu meri. Ifi egwu kwana gị. Onye chọrọ ụka oge eme gị. Onye ji gị amụ. Abọtiwuru gị ọjọ mmadụ. Ana m eriru gị ndị ilu. Odumede osisi mkpụrụ ga-atụ nkwe. Ufere ma dịrị ya olu. Onye duru ibi dị wedi ọrị na n'erido. Elu wati eyi uli. Ịbịa n'ịgbatịpụ aka. Ihe gbalụ fio niile. Odumede iro na-asị na-egwu ana. Ọfa na ogwe nwere mkpochi. Onye ma na Odumede ga-abụ ọgaranya. Ịma na ife na-esi n'afọ wee mebe. Holy Ghost Intervention Ministry. The liquid metal odogwu. The lion himself. Ọganiru bụ maka onye udo. Ịbịa n'ịgbatịpụ aka gị. Ege na-asịrị ụmụ ụwa. Maka na iro na-asị na-egwu ana. Ọfa na ogwe nwere Okodo si me bala bala gegere kwa gi okode asilo kata kata una nyini kono nyopo to wala fa usa arro olwa eje ko ma deje aka ji ogede gwu okwu odogwu ni state di rebe deje Odumede mmanwụ Odumede agaba Odumede arro Odumede mmanwụ Odumede nwese Chukwu emeka Odumede owe Chukwu emeka Odumede je The lion himself onume kene gị o nwere ajụjụ ntọrọ ịjụ gị nwa gọ na-ata ahịhịa n'ebe chọkpụ na-eto ogbe aka ebe kwanu The lion himself ebe ife ọma gị gaba maka na ife na-eme n'ụwa bụ akala aka ya mama